I say the particular is not complete. You know they complete. I don't check am. Waiting when I want talk now. You know they complete. See the chassis number. No be BMW. See the chassis number now. Which one be the? You want to argue with me? I say this particular no they complete. Officer, no understand. We are going for a meeting. Back this side. Hi. Hey, Sister Chinyere. Good afternoon, ma. Thank you. How are they? Fine, thank you. How work? Fine, 2 days old. As I see you, sir, I'm just feeling No, you happy. don't get problem. You're Hey, blessed. you are welcome. Thank you. Well done. So what do they do? What's the problem? And particular. I beg. Just do me this favor, I beg. Okay, any favor you ask from me, no I problem. beg. Just release them, okay? No problem. Thank you very much. I appreciate it. Thank you. Bless you. Thank you. Bye, dear. Thank you. Bye-bye. Bye. Thank you. Adam well loaded. A lot of people are actually misunderstanding it. It is not all about material things, wealth, money, or things you can lay your hands on. I'm actually talking about the being loaded in the spirit of God. It took the grace of God for the Mopos to actually recognize me when they saw me, and also to allow those men to go, even though they were rich, but the money couldn't bail them from the hands of the Mopo guys. Good morning, ma'am. Hello, my dear. How are you? I'm fine, thank you, ma'am. I have a birthday present for you. Birthday? Yes. Please, who are you? I can't really remember your face. And how come you know today is my birthday? Okay? Auntie, your baby's now logo. Oh, please attend to me. I guess the baby need attention. Yes, you know this neighbor baby thing. Night, you will not sleep, but it's alright. Take care of that. My name is Faith. God used it to help me in my past. At the secret, do you remember? Oh, Faith! How are you? Oh my God, you're looking beautiful. This is the key to that car. And it's on the store. Happy birthday. That car? Yes. Whoa! Hey! Oh my dear, God bless you. New baby. And this is your baby. Yes. Jesus! Onye ala ebube! I'm surprised when you go! Jesus is surprising with many
ya odogwu na Jehova emezuola nkwa ahụ kwere m ya mere m ji akpọ ya odogwu o mezuola nkwa ahụ kwere m ana m eti ya odogwu na Jesus in all carry boro. Oti bati buru mi ba wa Jesus in all carry boro. Obo buru mo bo e budi mana di bati mu mana di chimu. O ma piere ma. Ana me ti yo doguna. Ine mezu wonpa o nyamale. Ya mere nja po yo dogu. O mezu wonpa o kwere doguna. Ana me ti yo doguna. Ine mezu wonpa o kwere. Ya mere nja po yo dogu. Obim
Obi m ga-eto gị Chineke onye ọla ebube mee
ọ ga-eme gị n'anya. Ị nọ na-enweghị di ma ọ bụ enweghị ego tụkwasị Chineke n'anya. Ọ ga-eme ihe niile ka ọ dị izi ụda. Ọ ga-eme gị n'anya. Agbamakwụkwọ ejere n'ala Kenan lenu na mmanya agwụla. Ndị mmadụ agbaka maka na ọtụtụ ndị abụghị mma. Mary nne Jizọs etienu ewu na mmanya agwụla. Nwa ọma mụrụ amụ bịanụ na mmanya agwụla. Ọ gwara ndị niile na-eje ozi ihe ọ bụla ọ gwara unu mee ya. Ịma na enweghị onye sara ya okwu. Jizọs agwa ha sị unu bute ihe mmiri gbajusịa. Ndị ozi ya agawa jide ihe niile gbajusịa. Tupu Jizọs eweli aka elu mmiri aghọrọla mmanya. Ndị mmadụ agbaka onye wu nwoke a meri ha. Ọ na-eme ihe niile ya dị mma tofu ntabi anya ya. Ọ ga-eme ihe niile ka ọ dị mfe mgbe ị na-atụghị anya ya. Ọ na-eme ihe niile ya dị mfe mgbe olileanya gị gwụrụ agwụ. O mewe ihe niile ka ọ dị mfe wenye mkpụrụ obi m ohere na nrọ. Imewe ihe niile ka ọ dị mfe wenye mkpụrụ obi m. Nkọwara ọma gị na-arụ m ọnụma. Ọ dị mma n'ebe mma. Imewe ihe niile ka ọ dị mfe wenye mkpụrụ obi m. Nkọwara ọma gị na-arụ m ọnụma apụghị ịkọcha ya. Nna m kọbịara ọma gị na-arụ m. Ọnụma apụghị ịkọcha ya. Cheta ọrụ ọma gị na-eme m. Ọnụma apụghị ịkọcha ya. Legodo ụmụ ejiri chọọ m mma. Ọnụma apụghị ịkọcha ya. Ma ọ bụ edizi iji gọzi m. Ọnụma apụghị ịkọcha ya. O wee zikwa ụmụ ejiri chọọ m mma. Ọnụma apụghị ịkọcha ya. Ogologo ndị nyere nwa gị. Ọnụma apụghị ịkọcha ya. Aga m akụ n'ole weghara ole na dị. Ọnụma apụghị ịkọcha ya. Nlekọta ụmụ ejiri chọọ m mma. Ọnụma apụghị ịkọcha ya. Imewe ihe niile ka ọ dị mfe wenye mkpụrụ obi m. Nkọwara ọma gị na-arụ m ọnụma apụghị ịkọcha ya. Imewe ihe niile ka ọ dị mfe wenye mkpụrụ obi m. Nkọwara ọma gị na-arụ m ọnụma apụghị ịkọcha ya. You are the love of my life, Jesus. Ọ dị m n'obi m bụ Jizọs. Ọ dị m n'obi m bụ Jizọs. Sọ ya na-emere m ihe o, ebe ọ na-adị m mma o. Ọ dị m n'obi m bụ Jizọs. Onye hụrụ m n'anya wụnụ Jizọs. Oriwo cheta m bụ Jizọs. Sọ ya na-emere m ihe o, ebe ọ na-adị m mma. Ọ dị n'obi m bụ Jizọs. Onye ọ dị n'obi gị? Ọ dị n'obi m bụ Jizọs. Ụlọ gwa n'eziokwu. Ọ dị
Chukwuola Ebube ndewo. Ebube mbekubo mama zuru. Chukwuola Ebube daalụ. Ọbara nkịtị moku dị n'ime ọnụ ya. Chukwuola Ebube ndewo. Onye bube ya duru igwe mazụrụ. Chukwuola Ebube daalụ. Jizọs mama zuru. Chukwuola Ebube ndewo. Ọmarịcha Chukwu mama zuru. Chukwuola Ebube daalụ. Daalụ daalụ. Chukwuola Ebube ndewo. Chọkwa Chukwuola Ebube daalụ. Kawo onye Owerri si gị kawo. Chukwuola Ebube ndewo. Onye ọcha na-asị gị dansa. Chukwuola Ebube daalụ. Thank you Jesus, thank you my Savior. Chukwuola Ebube ndewo. Onye ọrụ ebube kawo. Imela. Maka ya so dike na komero mekwara m ọzọ. Oge nwa nọ na webe ya na-atara ya. Onye ukwu. Asị m na onye jụrụ gị na ọ jụrụ ihe makarịsịrị. Eziokwu ọ jụrụ ihe mara mma. Onye ọrụ ebube eshi ụkwọ. Ihe dị mma dị n'ụlọ gị. Ewu Jizọs anyị ga-emebe ịchọ. Onye ọrụ ebube. Onye ọrụ ebube. Onye ọrụ ebube. Ewo. Onye ọrụ ebube. Ihe. Onye ọrụ ebube. Onye ọrụ ebube. Ewo. Onye ọrụ ebube ka o. Iwe ọma mma zụrụ arụ. Chukwuola Ebube daalụ. Ọkwa gị bụ ọma mma zụrụ arụ. Chukwuola Ebube ndewo. Ọ gị bụ ọma mma zụrụ arụ. Chukwuola Ebube daalụ. Jizọs ọma mma zụrụ arụ. Chukwuola Ebube ndewo. Mama zụrụ gị n'arụ. Chukwuola Ebube daalụ. Mama zụrụ gị n'arụ. Chukwuola Ebube ndewo. Ọkwa gị bụ oyoyo dị na tie. Chukwuola Ebube daalụ. Ọ gị bụ ọtụtụ dị na tutuo. Chukwuola Ebube ndewo. Ọkwa gị bụ oyoyo na nwa. Chukwuola Ebube daalụ. Onye mmeri na. Chukwuola Ebube ndewo. Onye ọrụ ebube imela. Chukwuola Ebube daalụ. Ibe ọma mma zụrụ arụ. Chukwuola Ebube ndewo. I want to appreciate you all the crew members, my family, my loved ones, my fans out there. I love you all. Jesus a surprise go with many blessings. Oh, embarrass go no with many blessings. Oh, surprise go waya with many blessings. Onye mere nka ya mara ekele. Asim no embarrass go me with many blessings. Oh, surprise go me many blessings. Oh, embarrass no many blessings. Onye mere nka nara ekele. Nna m surprise go mo. With many blessings. Many favors. With many blessings. Many open doors. With many blessings. Onye mere a. Onye mere nke anyị mụ nara ekele mụ. Asị m na rewind go me. With many Asị m blessings. na download go mo. With many blessings. Many blessings. Oh yes. Onye mere nke anyị mụ nara ekele mụ. Welcome to Forstview Luxury Hotel. At Forstview Luxury Hotel, we offer excellent service. Our rooms have all the necessary facilities to make your stay comfortable and memorable. You will also have access to internet service, breakfast, 24-hour power supply, full air condition, free international calls, free tire pumping service, and free car battery charge. So what are you waiting for? Quickly visit Forstview Luxury Hotel. We are located at number 1 Adeline Obamishile off Raji Rasaki Road, First Estate, Amuwo, Odofin Festac, Lagos. For more information or reservation, please call
call us on 08075787135 or 08099900601. You can also take advantage of our online ongoing promo at www.4zhotel.com to make your reservation and payment for your favorite room, which attracts a discount rate. Please note, rooms are reserved based on first come, first serve. 4Z Hotel, experience the home of comfort. They come.